Akwụkwọ mbụ nke Samuel isi nke 25. Samuel wee nwụọ, Izrel niile wee chịkọta onwe ha, tiere ya aka n'obi, lie ya n'ụlọ nna ya na Rema. Devid wee bilie rịdaruo ọzara Paran. Ma otu nwoke bi na Maon nke ọrụ ọ na-arụ dị na Kamel. Nwoke ahụ dịkwa nnọọ ukwuu. O nwekwara nnụ atụrụ 7 na ọgụ 10 na nnụ ewu 2 na ọgụ 10. O wee nọ n'ịkpacha ajị igwe ewu na atụrụ ya na Kamel. Ma aha nwoke ahụ bụ Nebal, aha nwunye ya bụ Abigail. Nwaanyị ahụ nwere ezi uche, makwa mma n'ahụ. Ma nwoke ahụ siri ike n'obi, jọkwa njọ n'omume niile. Ya onwe ya bụkwa onye Keleb. Devid wee nụ n'ọzara na Nebal na-akpacha ajị igwe ewu na atụrụ ya. Devid wee ziga ụmụ okorobịa 10. Devid wee sị ụmụ okorobịa ahụ, "Rigoruonu Kamel, bakwurunu Nebal, jụọ ya ajụjụ banyere udo ya n'aha m. Sịkwa ya otu a, ndụ gị, gị onwe gị udo, ụlọ gị udokwa, ihe niile ị nwere udokwa. Ma ugbu a nụwo m na ị nwere ndị na-akpacha ajị anụ. Ugbu a anyị na ndị ọzọ atụrụ gị nwere anọwo, anyị emeghị ka ihere mee ha. Ọ dịkwa ihe ọbụla ha lere anya ya na o furu efu ụbọchị niile ha nọ na Kamel. Jụọ ụmụ okorobịa gị, ha ga-egosikwa gị. Ka ụmụ okorobịa hụtakwa amara n'ihu gị, n'ihi na ọ bụ n'ezi ụbọchị ka anyị bịaworo. Biko nye ndị ohu gị, nyekwa nwa gị Devid ihe aka gị ga-achọta." Ụmụ okorobịa Devid wee bata gwa Nebal okwu n'aha Devid dịka okwu ndị a niile si dị, wee nọdụ du. Nebal wee zaa ndị ohu Devid sị, "Onye bụ Devid? Onye bụkwa nwa Jese?" Ọtụtụ ohu dị taa ndị na-etiwapụ onwe ha, onye ọbụla n'aka onye nwe ya. M ga-ewerekwa achịcha m na mmiri m na anụ m egburu egbu nke m gbuworo banyere ndị m na-akpacha ajị anụ, nye ndị ikom ndị m na-amaghị ebe ha si bịa." Ụmụ okorobịa Devid wee chegharịa n'ụzọ ha lọta, bịa gosi ya dịka okwu ndị a niile si dị. Devid wee sị ndị ikom ya, "Keenụ nwoke ọbụla mma agha n'ụkwụ ya." Ha wee kee nwoke ọbụla mma agha n'ukwu. Devid wee keekwa mma agha ya n'ukwu. Ihe aka nnu ndị ikom wee soro Devid n'azụ rigo. Ọgụ ndị ikom 10 wee nọdụ n'ebe ihe ha dị. Ma otu okorobịa n'ime ụmụ okorobịa Nebal gosiri Abigail bụ nwunye Nebal sị, "Lee, Devid siri n'ọzara zite ndị ozi igosi onye nwe anyị." O wee makwasị ha. Ma ndị ikom ahụ dị mma nke ukwuu ka ha si mee anyị. Emeghịkwa ka ihere mee anyị. Ọ dịkwa ihe ọbụla anyị lere anya ya furu efu n'ụbọchị niile anyị na ha na-ejegharị mgbe anyị nọ n'ọhịa. Ha bụrụ anyị mgbidi ma abalị ma ehihie, ụbọchị niile anyị na ha nọ mgbe anyị na-azụ igwe ewu na atụrụ. Ma ugbu a mara, hụkwa ihe ị ga-eme, n'ihi na ezubesiri ihe ọjọọ ike megide onye nwe anyị, megidekwa ụlọ ya niile. Ma ya onwe ya bụ nwoke jọgburu onwe ya, nke mmadụ na-apụghị igwe okwu. Abigail wee mee ngwa chere ọgụ ogbe achịcha 10 na karama akpụkpọ 2 nke mmanya vaịn juru n'ime ya ha, na atụrụ 5 edoziri edozi, na mgbe ọka a ṅara aṅa 5, na ọgụ ụyọkọ mkpụrụ vaịn a mịrị amị 5, na ọgụ mbadamba fig 10, wee boo ha ịnyịnya ibu. O wee sị ụmụ okorobịa ya, "Gabiganụ n'ihu m, lee, m na-abịa n'azụ unu." Ma o gosighị di ya bụ Nebal ruo mgbe ịnyịnya ibu na-ebu nwaanyị ahụ na-aga. Mgbe ọ na-arịdakwa n'ebe nzuzo nke ugwu ahụ, lee, Devid na ndị ikom ya na-arịda izute ya. O wee zute ha. Ma Devid sịrị, "Naanị n'efu ka m debeworo ihe niile nke nwoke ahụ nwere n'ọzara. Ọ dịghịkwa ihe ọbụla e lere anya ya na o furu efu n'ihe niile o nwere. O wee nyeghachi m ihe ọjọọ n'ọnọdụ ezi ihe." Chineke mee ndị iro Devid otu a, mekwa ha ihe ọzọ otu a, na ọ bụrụ na eme m ka nwoke ọbụla fọdụruo ihe ụtụtụ n'etiti ndị niile o nwere. Abigail wee hụ Devid mee ngwa si n'ịnyịnya ibu ya daa kpuo ihu ya n'ala n'ihu Devid kpọọ isiala. O wee daa n'ala n'ụkwụ ya sị, "Onye nwe m, ka ajọ omume ahụ dịkwasị mụ onwe m. Ma biko ka ohu gị nwaanyị kwuo na ntị gị, gị nụrụkwa okwu niile nke ohu gị nwaanyị. Biko ka onye nwe m ghara ịtụkwasị obi ya n'ahụ nwoke ahụ jọgburu onwe ya bụ Nebal, n'ihi na dịka aha ya si dị, otu a ka ya onwe ya dị. Nebal bụ aha ya, ihe nzuzu dịkwa n'aka ya. Ma mụ onwe m bụ ohu gị nwaanyị, ahụghị m ụmụ okorobịa onye nwe m ndị i zitere. Ma ugbu a, onye nwe m Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ, ebe Jehova gbochiri gị ka ị ghara ịba n'ikpe ọmụma ọbara, ka aka gị gharakwa ịzọpụta gị.
ugbu a kwa ka ndị iro gị na ndị na-achọ ime onye nwe m ihe ọjọọ dị ka Nebal. Ma ugbu a ngọzi a nke nwaanyị na-ejere gị ozi wetaworo onye nwe m, ka enye ya ụmụ okorobịa ndị na-eso onye nwe m n'ụkwụ jegharịa. Biko gbaghara njehie ohu gị nwaanyị, n'ihi na Jehova aghaghị mere onye nwe m ụlọ kwesịrị ntụkwasị obi, n'ihi na ọ bụ agha niile nke Jehova ka onye nwe m na-ebu. Agaghị ahụtakwa ihe ọjọọ n'ahụ gị n'ụbọchị gị niile. Ọ bụkwa ezie na mmadụ biliri ịchụ gị na ịchọ mkpụrụ obi gị, ma a ga-eke mkpụrụ obi onye nwe m na ngụgụ nke ndị dị ndụ n'aka Jehova bụ Chineke gị. Ma mkpụrụ obi ndị iro gị ka ọ ga-esi n'etiti oghere ebe ya mapụ. Ọ ga-erukwa mgbe Jehova ga-emewori nye onye nwe m dịka ezi ihe niile si dị nke o kwuworo banyere gị, mgbe ọ ga-edewokwa gị iwu ịbụ onye ndu Izrel. Na nke a agaghị abụrụ gị ihe ngagharị, ọ gaghị abụrụkwa onye nwe m ihe ịsụ ngọngọ n'obi na iwusuwo ọbara n'efu, maọbụ na onye nwe m azọpụtawo onwe ya. Ma mgbe Jehova ga-emeworo onye nwe m mma, ị ga-echetakwa ohu gị nwaanyị. Devid wee sị Abigail, onye a gọziri agọzi, ka Jehova bụ Chineke Izrel ọ bụ onye zitere gị taa izute m. Ihe a gọziri agọzi ka ezi uche gị bụkwa, onye a gọziri agọzi ka ị bụkwa, onye gbochiworo m taa ka m ghara ịba n'ikpe ọmụma ọbara, ka aka m ghara akwa ịzọpụta m. Ma otu ọ dị, Jehova bụ Chineke Izrel na-adị ndụ, onye gbochiworo ka m ghara imejọ gị. N'ezie, ọ bụrụ na ị meghị ngwa ịbịa izute m, agaghị eme ka nwoke fọdụrụ n'ebe alụmọrị ruo ihe ụtụtụ. Devid wee dịrị n'aka ya ihe o wetara. Ọ sị ya, rigoro ụlọ gị n'udo, lee gewo m ntị olu gị, hụkwa gị ihu ọma. Abigail wee bịakwute Nebal, ma lee, o nwere oke oriri n'ụlọ ya dịka oke oriri eze. Obi Nebal wee dị mma n'ime ya, ọ ṅụbigakwara mmanya oke nke ukwuu. Abigail wee ghara igosi ya okwu ọbụla, okwu nta maọbụ okwu ukwu, ruo ihe ụtụtụ. O ruo n'ụtụtụ, mgbe mmanya vaịn pụrụ n'anya Nebal na nwunye ya gosiri okwu ndị a, obi ya wee nwụọ n'etiti ya, ya onwe ya wee dị ka nkume. O ruo mgbe ihe ka ụbọchị 10 gabigara na Jehova tigburu Nebal, o wee nwụọ. Devid wee nụ na Nebal anwụọrị. Ọ sị, onye a gọziri agọzi ka Jehova bụ onye kpere ọnụ ihe ụta m n'ikpe, mee ka m pụọ n'aka Nebal, o wee gbochie ohu ya ka ọ ghara ime ihe ọjọọ. Ma ihe ọjọọ Nebal ka Jehova meworo ka ọ lọta n'isi ya. Devid wee ziga okwu banyere Abigail ịlụta ya n'onwe ya na nwunye. Ndị ohu Devid wee bịakwute Abigail ruo Kamel, gwa ya okwu sị, Devid ezitewo anyị bịakwute gị ịlụtara gị na nwunye. O wee bilie kpọọ isi ala, kpọọ ihu ya n'ala sị, lee, ohu gị nwaanyị bụ nwaanyị na-eje ozi ịsụ ụkwụ ndị ohu onye nwe m. Abigail wee mee ngwa bilie, nọkwasị n'ịnyịnya ibu ya na ụmụ agbọghọ ya 5 ndị na-ejeso ya n'ụkwụ, wee na-ejeso ndị ozi Devid n'azụ. Ọ ghọrọ ya nwunye. Devid kurukwara Ahinoam nke Jezril, ha wee ghọrọ ya nwunye, ọbụla ha abụọ. Ma Sọl were Maịka nwa ya bụ nwunye Devid nye Palti nwa nwoke Laish onye sitere na Galim.